o nwee ndị na-akwanyelu insecurity aja n'ukwu na-abịa eme ihe gbasalụ nchekwa obodo ka ọ fịa arụ. Ọfa bụ ndị mechasị ihe na ha na-ekpata na our youth, ụmụ ntorobịa afa ncha ekwetazi na ọlụ aka ma ọ bụ ịgba mbọ, maka na ha ekwetago na ọ na-eje gwụọ Okeite. Agwụgofa na agwụ Okeite ego adị, ife ndị oyibo na-akpọ wealth without work. Iwu a ji ife niile a na ọ bụrụ na ị na-agwụ Okeite na be anyị kịta na Anambra steeti, ị nọ na nsogbu maka iwu a nji onye na-agwụ Okeite. Iwu a ji onye na-agwọ nkefa na-akpọ ibubo, o nwere kefa na-akpọ udu akọ mmiri. Ife niile a bụ ife agwọkọsị ma a na-agwọkọ ma na-asị na-agwọ na-ewelie na confuse our youth. Our youth enwezi ekwe na ya agbabọghị, onwezi ekwe na ya agba mbọ beebelu mmadụ. Nke ka nke bụ na ndị a na-eme ife aja ha na-achụgheri ebe niile, aja ha na-achụ nwee nke aja ha na-achụ ga involve human sacrifice. Ọ ya bụzi nke jọkali udene na njọ sigbue nkapụ n'isi. Ajọ ọgwụ bụ ajọ ọgwụ, ọ bụrụ Igbo ka ọjọọ. Okeite bụ ajọ ọgwụ. Okeite ịmarụ ma mmadụ ka eji egwọ, ọ bụrụ ajọ ọgwụ ka ọ bụ. Ọgwụ abịa kpokọnye ụmụaka nakara obi elu 20 years eje buru efi dị ndụ kechikọ ya aka na ụkwụ tụnye na mmiri. Ego ole ka a na-ele ofu efi? Ofu efi nwere ike iru 500,000. Onye ji 500,000 dị honest, o meji ebelu mmadụ. Anyị achụpụ out of Anambra, and onye anyị nwute ebe a ekpe ya ikpe. Ọ bụrụ na ịbụ ezigbo native doctor, ezigbo traditional worshipper, bịa for documentation ka anyị mara onye bụ, mara adreesị gị. Ifugo mbọ a na-agba, anyị wee iwu a pụtazi anụ orugo na omume. Mgbe mbụ anyị wee ife a na-akpọ Anambra State Vigilante Group. Iwu ofu nụwa bịa bagharị afa a na-akpọzifa agụ na-eche mba. Agụ na-eche mba na Operation Udo ga-achị abụrụ ofe ife. Operation Udo ga-achị bụ an operation. Operation a abịawụrụ sọsọ agụ na-eche mba nọ na ya. Handụ otu isii. Ife gbasalụ nchekwa obodo dị n'aka. Army nọ na ya, Police nọ na ya, Air Force nọ na ya, Civil Defense nọ na ya. Ebe etinyelụ agụ na-eche mba, fabe DC wee fọma ife a na-akpọ Operation Udo ga-achị. Onye pụtara na-ekwu na agụ na-eche mba na-abụ onye ha fụrụ ha akpụrụ, onye ha fụrụ ha egbue. Ọ bụrụ n'eziokwu ha ya amazi ụma na-eme ya etu ahụ. O nwere ife a na-akpọ Standard Operational Procedures, SOP. Fan nwee Code of Conduct. Ọ bụrụ ebe ị ga-egbu ife sọ gị emebe azụ ndị nọ na Operation Udo ga-achị na agụ na-eche mba the trained. Lụtakwa na ọ bụrụ sọsọ vigilante anyị na-akpọ agụ na-eche mba. Lụtakwa ma amị ma police fancha nọ there. Haba ikwu amaghị na ibezie, ọkwa ikwu amalụ ibezie. Ọ bụrụ ka agụ na-eche mba ya eso na operation ndị a niile. Ọ bụrụ na agụ na-eche mba na-lead this operation. We need to understand this. The modern security agency bụ the Nigeria Police Force. And the nwere operation agụ na-eche mba na-eje sọsọ ha na-eje na group involving at least 2 or 3 other security agencies, including the operation eje na Owerri Izukala. Enenego m onyonyo ahụ fụ ụmụaka ịtọ ị na-ekwu maka ha. Chighakwa
nene onyonyo anwa ọzọ ọnwụ ihe nchọ ka ịchọ na ya okwekwu na ha ji ọrụ welding onwe ndị si na ha ji ịlụ ọrụ POP POP ọkwọ n'ụlọ ka a eme POP ka a na-eme ya n'ọfịa ije nene ya bụ onyonyo izikọ m ụlọ fabia ọrụ na ya ife a na-akpọ building site onwe ike bụrụ ife gwa nnefa na nnafa bụ ejebenu ebe vaje mana ebe ha na ndị agụ na-eche mba kwata abụrụ na building site nọ n'ọfịa n'ọfịa niile ahụ enwere ụlọ dị na ya ofu obere ụlọ bụ ụlọ ochie ọbụrụ ndị ahụ building site nwere ihe bụ building site ọkwa ya na anyị na-afụ building site mgbakọta na nzukọ okwu mbụ na ndị a nwụrụ na building site enwere ihe a na-eweld ebe ahụ o nwere POP a na-eme ebe ahụ ọ bụrụ na fa gwara nnefa na nna fa na-eje ije lụọ ọrụ POP ma ọrụ welding alụ mere na fa rụziri owere ezukọ ala wee rapụ ihu ọrụ ahụ wee jebe n'ebe enwe unknown gunmen. In the heart of the city where stories unfold, Gentle Media TV shining bright and bold, bringing news from the corners of the globe, connects us together no matter